nwanne asị m sị ọgbara gị n'ahịagharị otu eji were aka epu ahịhịa ọ zụwa na ịmara na ebe ọ naghị azụ ndị bekee sọ asụ isi ala ime ebe ọ naghị azụ. O nwere ndị na-eji eri ego n'ụkọ ego. Ofu onye kwuru egwu sị anyị na-eri ego n'ụkọ ego n'ekpe ndị ọwụ otu eji epo ihe vụmvụmvụm epoklata ya dịtasị ifu epowe ahịhịa epoklata ya epu ihe n'ime Ghana Moscow ọwụ ya bụ life. Jee ya ọchị gị sị chi gị mee ka iwu gbanwere gị ọnọdụ gị my man, ọgbanwere gị ọnọdụ gị ka ị nwee ike ịchawa ọkụ, ọgbanwere gị ọnọdụ gị ka ị nwee ike ịzawa oku, ọgbanwere gị ọnọdụ gị ka ị nwee ike inwe nkwuwa okwu n'obodo, ọgbanwere gị ọnọdụ ka ị nwee mma nwoke, nwee pawa nwoke. Yes, ọ ya bụ ikpesi ije na-arịọ Olisa kere gị mmụọ bụrụ gị bụ ha ya ya ọwụ ya sọ gbanwere gị ọnọdụ gị ọ ga-agbanwere gị ọ dịghị late.